Igbo bụ Igbo, mma mma nụ. Ekene m unu. Ana m asị ka ihe ọma mere onye ka o mekwara ibe ya. Udo dịrị unu. Ee, o nwere okwu na-enye m nsogbu kemgbe achọrọ m ikwu maka ya. Onye nwere ntị ka ọ nụrụ, maka na asị na ntị ga-anụ ihe awụ mụ ha ka okpu ata. A na-ekwukwa na ị mara asụ, ị sụọ n'ikwe, ma ị maghị asụ, ị sụọ na apata gị sụrụ ịkọọ ya. A kụzikwasịkwa na ebe ọ sọ nwaanyị ka ọ kpụọ ara. Ụmụ Igbo, okwu a na-ata m echiche na-avụ m ụra wụ gịnị? Aghọtakwanụ m anyị o, aghọtara m anyị. Ke ka anyị ga-anọ nọgide ka mmadụ, nọgide ka mmadụ nọba siwa mmụọ mmụọ? Ke ka anyị ga-esi nọọ asụsụ anyị na-ala na-ala ka ọkụ, asụsụ ndị ọzọ na-eto, asụsụ na-eto eto? Unu nwere idea? Asụsụ ndị ọzọ na-eto ka a na-amụ ụmụ, ka asụsụ na-eto na-abawanye, mana nke anyị, kama ọ ga-eto eto, ọ na-ata, ọ na-ata, ọ na-ata ka mmiri na-enweghịzikwa ebe o si agbapụta, n'ihi na enweghị source, enweghịzi ihe na-enye ya. Mana ajụ, ọ bụ na ọkpụ isi amaghị akpụ, ka ọ bụ na agụba adịghị nkọ? Kedu ife wụ ife a? Kedu ife wụ ife a na-eme anyị, ụmụ Igbo? Kedu ihe wụ na anyị ga-ekwe na asụsụ anyị anyụ ka ọkụ ebe anyị nọkwa? Asụsụ wụkwa na ejirimara ndị, asụsụ wụkwa na ihe eji ama ndị. O wee ihe mma obodo nke enwe ụbọchị anọ m nọ na bus, so nchọ ịda. Aka m nabata na the bus, bus eme ugwu, nchọ ịda, nghọtakwa onwe m. Onye na-abịa m n'azụ, ndị mmadụ sịchara m, "Sorry, sorry, sorry." Onye na-abịa m n'azụ asị, "Ah, nwa dịka nwa ga-alụ alụ." Ọ mara na m na-anụ Igbo, mara m onye Igbo, maka ndị bada ada abada m onye Igbo. M chịa ọchị n'ọkwa ọdụ, smile, ekene ya, kenekwa ndị ọzọ maka ha gbatara m, sị m, "Thank you." Ọ nọzi na phone na-ekwu okwu, na-agwa onye na ya n'akụkụ. Ọ nọ na phone na-ekwu okwu, na-agwa onye ya na ya na-ekwu na phone na nkwa nwa mmadụ ọsọ nọ bata na bus a. Nwa dị oke nwa achọkwa ịda kịta. Smile kwa so ka na-ekwu na-ekwu, ha na-akọ ihe ha na-akọ. M sị ya, "Ndewo." Ya akụja ọkụja, si ya, "Ndewo." Si, "Ee, nwa mekekwa?" Si, "Anọ m, adị m mma." Onye Igbo si aba asụsụ wụ gịnị? Ihe eji mara ndị, asụsụ esi evuola ụfọdụ ndị. Ụfọdụ ndị na-ajụ m, ee, ejikwa na asụsụ Igbo aga ebe? Ejikwa na asụsụ Igbo aga ebe? Are you serious? Ị nwere uche na-ajụ ajụjụ a? Eji asụsụ Igbo aga ebe? Ọkụ na Chukwu Okike abịa ma mere gị, gị wuru onye Igbo, awụ gị boy, ọwụ nwatakịrị inwe idea eji asụsụ Igbo aga ebe? Asụsụ ndị na-emepere ndị ụzọ, asụsụ ndị na-akwara ha ụzọ. Apụtago m na so many times na street of London, ndị mmadụ, "Ọgọ nwa na-asụ asụ Igbo, ọgọ nwa na-asụ asụ Igbo, ọgọ nka, ọgọ nka, ọgọ nka." Ee, o meperela m ụzọ ebe o buru ibu. Let me tell you, I'm a living witness. A whole lot of things in the world. Maka gịnị? Ana m asụ asụsụ m, ọ na-emepe ụzọ. Asụsụ na-emeba ndị, ọ na-eme unu enwe na-akọ n'uche, ezi akọ n'uche, unu eche echiche, unu echemie ya echemie. Asụsụ, ejikwala asụsụ egwu egwu. Gị nwa onye na-ajụ eji asụsụ Igbo aga ebe, n'onwe ebe na-eji asụsụ Igbo aga. Gwa m ebe ahụ ị ga-eji asụsụ oyibo gaa, ịma nji asụsụ Igbo aga, ị ga-eji ya aga. Ndị mbụ na ndị egede a na-akwara gị ụzọ. Ihe na-akụrụ gị egwu, na-emere gị ihe, a na-emepere gị ụzọ. Ị na-afụ Chukwu a na-emepere gị ụzọ, Chukwu a na-emepere, na-akwara gị ụzọ ebe ụzọ na-adịghị, si n'ebe ikpofu ahịhịa na-ebuli gị elu. Ị na-ahụ nda ọ gịnị dị ka efe otu o si eme. Ọkwa ife na-eme m ka m na-agwa unu. Awụ m gịnị? Living witness. Ọkwa akụkọ otuto ka m na-eme kịta. Ya na-agwa gị wee eziokwu. Last prize ya a na-ekwe ya ọnụ. Asụsụ Igbo emegoro m ihe karịa ihe asụsụ oyibo mere m. Asụsụ alike m, asụsụ Igbo, asụsụ Spanish, kpọọ ya French, alike m asụsụ na mmụkwu opportunity m ma agaghị agụkwu mụọ. Ụfọdụ na-ajụ m ngụrụ Igbo, agụrụ m Igbo. Asụsụ ndị na-emepe, asụsụ na-emepere ndị ụzọ, asụsụ na-emeba ndị, asụsụ na-enyere ndị aka. Chukwu gara emenụ gị wụrụ onye Japan, ọ wụrụ onye Equatorial Guinea, ọkwefe. All those people nwecha asụsụ ha. Asụsụ ndị na-enyere ndị aka, mana gị nwee mere ka ị wụrụ onye Igbo, i were asụsụ gị tụfuo n'akụkụ, i were asụsụ gị desa n'ezi. Gị na nwanne gị na-akọ ihe kwesịrị ka ọ dị n'ime ụlọ, ka ọ dị between gị na nwanne gị, gị na nwanne gị, gị na nwanne gị. Unu ama nkọnwụ ya. Maka gịnị? Unu chọrọ ịsọ awọ na gọna, unu na-ekwu okwu ndị ezi na-anụ. Ihe kwesịrị ka ọ nọ n'ime ụlọ, ndị ezi anụzie ya. Ụbọchị ka ngwakwa gị ofu. Enwere a lady na London, Ịbara ndị Igbo ya na-ekwe ekwe, nwa gị aga adị ịwara gị anya, ịgbachi ya nkịtị, ịpịatụ ya ihe. Ama m na na-apịa ihe, just ntị kpa ya tụ ntị ka ọ marakwa na uche gị dị na ya. Na okwukwe mgbe gị nwa akwụkwọ nwatakịrị apịakwara ya apịa, mana ebe a ma mpịakwa ihe wee pịakwa ihe. Ịlara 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 ka na anyị na UK. So nwa ya apịatụ nwa ya ihe. Ama m otu o si mee jee school, afọ ihe a pịara ya kwee ehe, afọ ife a pịara ya, ajụọ ya, ajụọ nwa ka eme gị ife, ọ sị nọ nne ya. Right, social service abịa, abịakwa ịnwụrụ nwa ahụ, bịa ịkpọ ịnapụ nne ya nwa. Ana aka nwere ụmụnne ọzọ, anapụ nke ha ga na-achakwa ndị ọzọ. Nwaanyị agbarazi aka nwa, nwaanyị mụrụ nwa agbara aka nwa, ogodo ọkụkọ mụchara ụmụ ee na-anaghị eri akụ nwa ya, ọgwụgodi ya ọzọcha, ọmụcha ụmụ ndị ọzọ ekporo nwa nwaanyị a. Mgbe a batara n'ụlọ, ndị social service abatanụ, a na-ajụ ya ajụjụ. Already mmanya agwago ya ihe na-eme. Ọkpọ the girl, ọ na-asụ Igbo, ọ na-asụrụ Igbo, ha na-anụ Igbo. Ọhịa zọrọ nwaanyị a ebe a, ndị a nọ sị ya ọkwa ifo ee inwe anwa sị na ọmụpịa gị ife a ee ndị akpọọ gị, akpọọ gị na ma nwụzikwa nne gị ọzọ, onye ọzọ ga-awụ nne gị. Ị ga-atacha afụfụ n'ụwa. Ọ dịwara Chukwu na dị nwa ejiri nwayọọ tụọ onwe ya mbụ, Mara na gịnị, ọkọchị wee ụgụrụ dị. Nwa ajọs nọ kwechiri na ọwụ mmanya pịara ya. A na-ajụzi ya ajụjụ ọsọ ọwụ ya na-ajụ nwa nke taa nke echi, ọkwa isi na ọmụma gị pịara ya. Ya ọsị mba, na onweghị mmanya pịara ya. Adịghị afọ ọsọ nwatakịrị kwuo ya mmanya sị na ndị afọ ọsọ na o ji kwuo nọ mmanya bịazie ezi ịgbazi the school akwụkwọzi gara kpọọ social service eloticha afọ ọsọ nwa m ka ọ sị na ọmụ a mere ya ihe. Kedu onye pịara ya ihe a? Ịghọta the nwa sị ọwụ mmanya ahụ, mmanya na-emesi ya aka. She doesn't flog me. A na-ele anya nke taa nke echi, nwa ekwechi mmanya na-agwakwa ya n'Igbo. Ọ masị gị, gị ekwere ikwere, ndị a ga-akpọrọ gị, ha kpọrọ gị ma ahụkwa gị anya ọzọ, ị ga-ahụkwa m anya ọzọ. Andị mekwala ka ha mara na ọmụ a na-agwa gị ife a. Dị nwa ekwechiri ajụọ ya. Abịachara m almost 3 weeks or more na-ajụ nwa ekwete. Ọ wụrụ ihe asụsụ. ji dị mkpa, ọ bụrụ ihe asụsụ ji baa uru. Ee, asụsụ Igbo na nwaanyị a gbalịrị nwee akọ n'uche. O chefuru ebe o si bịa, ọ chezọrọ ebe o si, ọ na-asụrụ ụmụ ya Igbo. Igbo a bịanyere ha aka n'oge a gara napụ nwaanyị a nwa ya ara ada ya. For that matter, ada mmadụ, ada na-eri ukwu anụ, na-eri obi anụ n'ime umeji ya, ka a gara nara nwaanyị mmadụ. Nwaanyị eme gịnị? Akwụkwọ nwaanyị na Igbo ọwụ m ka gị ihe ọmụkwala ya nwa. That was how this woman ji laa free, kpọrọ nwa ya. Till today, ha na nwa ya ka nọ, ha na ha ka nọ. Gịnị ka m na-ekwu? Enwere ọtụtụ ọtụtụ ndị jikwa etu a na Igbo kwara ihe jọgburu onwe ya, jọgbuo onwe ya na ya ma nsọ asụsụ anyị, na ya ma nji asụsụ anyị kpọrọ ihe. Onye Igbo si na ọ ṅụjuru mmiri ara nne ya afọ, Si na ọma na 20 wee ọgụ ọbịa, ọ jụọ gị, "Gịnị ka eji asụsụ Igbo eme?" How can you ask that question? Isi ọ dị gị mma? Ihe a na-anụ m ọkụ n'obi, ọ dị ọkwanụ mma. Ebe ọbụla onye nọ, ị na-azụ ụmụ gị na French, ị na-azụ ha na Yugoslavia, ị na-azụ ha n'ala Igbo, nke kachakwa na afụmụfụ, ndị nọkwa n'ala Igbo na-azụ ụmụ ha, ha sị gị ọ na-anụ English, ọ na-anụ Igbo, kwasị oyibo ka ọ na-asụ. Arụ ọ na-agba gị? You mad? Ke ka nwa ya ga-esi na ọ n'ala Igbo, ọ na-anụ Igbo, ọ na-asụ Igbo? Maka gịnị? Maka gịnị? Ngafu ndị Yoruba na obodo oyibo, nendem, ebe ọbụla ụmụ ha na-anụ Yoruba na-asụ, mana unu na-anọrọ onwe onye chọrọ ịsụ asụsụ Igbo, ekwu ụwa na eji asụsụ Igbo aga ebe, eji asụsụ Igbo aga ebe. Unu echefuo n'ụwa si nwe na ọ tụrụ ji na ọ tụrụ mgbọrọgwụ, nke wụkwanụ onye nwe ji bịa ariwanụ mgbọrọgwụ. Unu echefuo ebe unu si bịa, chefuo nke e nyere unu wụ nke unu. Igbo, ọ dịkwanụ mma? Ọ dị ọkwanụ mma? Ọ dị ọkwanụ mma? Ihe unu na-eme na awụ na unu na-eme gịnị? Unu na-akwọcha aka tiere ọkụkọ akị. Unu na-akwọcha aka tiere ọkụkọ akị ma ịhapụ asụsụ unu. Unu hapụ asụsụ unu, unu ga-asụ asụsụ ndị ole? Nke m wụ nke m wụ nke anyị wụ nke anyị, nke ha nke ha, nke gị nke gị. Igbo, sụwanụ na asụsụ unu. Asụsụ ndị na-emepere ndụ ụzọ, ọ na-akwara ndị ụzọ. O nweghị ebe asụsụ ndị ọzọ ga-edu ha aga, asụsụ na ga-edu unu karịa. Na-asụ na asụsụ. Some people ajụ m ka ebe ị nọ mụta ilu ndị anyị na-atụ. Nna, ana m ege ndị okenye ntị. Mụ na nna m na-ekwu okwu na ntị a na-atụrụ m ilu, achọrọ m ị na-anụ. Ana m agụ akwụkwọ Igbo ọkụ ebe nọ mụta some ndị mmụta. It doesn't matter ihe ị na-asụ, ogodi village ga-esụwa ya. Igbo wee Igbo, anyị ofu, ala awa otu. Sụwa ya asụsụ ndị, sụwa ya. Asị m gị sụọ olu ndị ebe a, asị m gị sụọ Igbo izugbe. Inwe ike sụọ olu ndị nke ọbụla bata gị sụọ. Ị na-enwe ofu Igbo m na-asụ, ana m asụ. Ụfọdụ na-achọ iji asụsụ m mara ebe m si. Echere m na ọ ga-ekwe gị ime otu ahụ, maka na ihe m nụta na ntị ka m na-asụ. Ihe m nụta, m nweta ebe a, nweta ebe a, nweta ebe a, nweta ebe a, m na-asụ. Nke m gụtara n'akwụkwọ ka m na-asụ. Igbo, nyere onwe unu aka. Unu atụfukwala asụsụ unu. Asụsụ Igbo mara mma, dị egwu. Ọ na-atọkwuazi, ọ na-atọwa ntị, ọ na-atọpụ ụbụrụ nnọọ. Amarụ m ọ gaghị esi abụ n'asụsụ Igbo ka ihe ọzọ mma asụ. Ee, ka ihe ọzọ mma asụ? English, English is there. When we come to speak English, we speak. When we have to, we do that. Mana asụsụ anyị amaka. Echefukwana ebe isi bịa. Anyị bụ nwanne. Echefuna.